nweta this video, share this video. Ajifa adịghị mma. Wolu nke a wee malụ na ụkwụ na-aga warawara na anya na-aga warawara na afịa. Asọkwụ nna nwere ife family, asọkwụ nna ha do guilty. You gotta go. Because now say that everybody is presumed innocent until proven guilty, right? Okay. Wolu nke a wee malụ. Akwa Okuko onye eze and Ekehit to spend additional 35 days in detention until the next appearance ha enwe na 16th of May. Anyị tiwere mkpu agbogbo. Etiwere mkpu agbogbo. Remember the day make the broadcast mmelu about Okija Shrine. Eto mmadụ na-alụsị and ụfọdụ ife ndị nwa dibịa na-eme. Wee kwuo no senu na one day na a government ye binite. Na a government ye binite. Ịghọtago na ebunu ya afụ ndị kpụ atụrụ. Ọka fọrọ ofu, which is gonna na answer unu na that government nwere ike imecha turn ebe Okija Shrine do to either university teaching hospital or a government project. Ịghọtago wayo ndị dibịa gburu ka nkụ. Ịghọtago wayo ha gburu mmadụ ka nkụ. Ndị amela alụ ụmụnna ya nọ na Facebook. Look at all of them n'obodo oyiwo. Say show ndị pastor na ndị pastor mere nka egwu ndị mmadụ wayo miracle jukwu mee nka na miracle ada work. There is no shortcut to success. Ha ncha niile today we sympathizers of Akwa Okuko, Ekehit and Onyeze Jesus. Wota nyawulu a pastor kejifa. Wota nyawulu a pastor kejifa. Imalo the kind of excitement ya do munna ya nime. But like I said, God can never be mocked. God can never be mocked. God can never be mocked. Hancha niile nozina advocate for the release of Akwa. They should appear in court. Government should release them. Blah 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 blah. At first, in which there are Akwa Okuko, ha choka ha push away. Why not? Igaba to the pastor. Say Igaba to the pastor. CJH then the pastor. Instead of commend the government for the job they have done so far, why encouraging them to do more? Now, when they started celebrating, na government kukwara na afọ onye lelelele voye ma na afọ pastor Belinka na eme arrest. Since then, ọkwa government wepụtara emergency number ndị pastor one ka arrest go. Ka ọ na enweghị ike ije report ndị pastor. Ọkwa nọ na enjoy mgbe a na celebrate na echi ahịa ụfọdụ na attack into ọ bụrụ post niile attack into ka na eje ịghọtago. I am old enough to waste time na nonsense. Ọ post niile attack nne ka na eje ama mmadụ one ma during the time of Ogeshi ma during the time of ife niile a na-eme onye kwucha ozi ezugo I want you to reply to me. Enwere time na ọwụlọ Sofia. Enwere time. Ịghọtago. Enwere time. Ndị pastor one ka emegoro arrest. Unu refusal ego the handwriting on the wall. Onweghị ife ihe emekata n'ụwa ka ime white ka ọ shawa black. Ịghọtago. Ugo chala acha ada echu echu. Ugo chala acha ada echu echu. Ịghọtago. Ugo chala acha ada echu echu. Kpọọ ife ọjọọ isi na ife ọma wụ ife ọma. Ndị a mere alụ. I'm not talking about whether na fa na tonto or na fa da tonto na ha na-emefa, but the fact is that na ndị a mere alụ turn ụmụ okorobịa into monsters, money mongers. A na-achụ ego mbịaka enwechata mmadụ apịwuo because of na na-achụ ego, throwing money around, money that they did not suffer for. Ego ha na starting ndị mmadụ, throwing that in it around, confusing and deceiving people. Ụmụnna anyị negala anya n'ife ha supposed ide ekwu another thing. Ọdụ ka ya sị na ife ahụ plan
Odoka has na ndị nwa dibia recruit these guys chester ha n'iwu akwụkwọ. Una fugo that. Nọrọ n'obodo oyibo gwara anyị ife a na-eme n'obodo oyibo. Anambra State is not America and Anambra State is not UK. Anambra State is not America and Anambra State is not UK. Thanks to Soludo, Akwa Okuko ha mechagodo pụta, Helen go their lessons. Can't you see the kind of peace and sanity enwe na Facebook? Ala niile ha na-awe na unu chọrọ ka unu mebe ka ndị ụka na-agba n'ihu akwụkwọ. According to Shimarin Temple na ndị otu ka unu mebe ka ndị ụka na-agba n'ihu akwụkwọ na gone those days mgbe ndị nwa dibịa na-eme n'azụ unu wee pụta n'ihu. Look at ndị ụka na-agba n'ihu akwụkwọ since ụwa right from the time channel si na-ewu na television, from the time ha go to space, DSTV, enwe Emmanuel TV, enwe ife niile up to the time ha bata na Facebook, nwe Facebook pages. Well, today they are still moving. Ono nwa anozubo how many years? Ona anyona nsi na altar. Iji we go say no more ka yesi we package wa ife or ezigbo ife no matter what. Look at how you people made nturusu we make a mess of the little years. Ono bani hu akwụkwọ mess up everywhere. Deceive ndị mmadụ. Na nda na ni. E got go. Ona fuge today official na bie. Oka kanagako niru. Oka kakakwara ga niru. The gate of hell shall not prevail. Ohomukurie. O ife akunu juwe mani ife oka juwe carry unu duki isi eba we je Lagos. If oka juwe carry unu duki isi eba we je Lagos. So nka ka umbido. I wish Akwa were. I wish Ekehit were. I wish Onyese Jesus were. They should put their faith and trust in God. They should do what we call restitution. It is going to help them a lot. Kandozo molako. Kandozo molako. Yodago. Malukwana. Ndoka this. Malonu shewu bosa ye arrest the pastor Olivoye. Ona flozifa. Okwa everyday na anyị nyegara mkpọtụ na Facebook. Echukwu na mgbe ahụ na celebrate na Soludo apasigo bill against ndị ụka. Mụ na aka produce even one pastor anyị ejekpụrụ. Nwe ebe akpụrụ anybody. Ịghọtago akpụrụ anybody ife ọjọọ wee sị na ife ọjọọ amaka. Ife ọjọọ ya alụ n'obiribe. Ife ọjọọ ya alụ n'obiribe. Ndị mmadụ na-eje nye onyinye, onye nye onyinye 100 naira, nye onyinye 200, nye onyinye 500. Ọ na-eti mkpu na-extort ndị mmadụ. Onye kwụọ tait ego na-echeta m mgbe tait wiri, tait n'elu, tait n'ala. Tait ego ole ka ụfọdụ na-akwụ na tait. Mana ụnụ nọ mechie ọnụ ụmụazị bayi na-ebukọ 500, 1 million, 3 million, 4 million. Je na-ekpokọ ndị nọ ilu onwe ha. All in the name of na na-akụchisi ite. Unu mechisi ọnụ, unu ada afụ ya. Soludo take action. Unu tibe mkpu nọ na suppress omenala. Nke a omenala nke unu. Jee na court tata achọ nka Matthias na ndị otu ha. Jeenu na court taa ka unu je prove olu Governor Soludo na ife Ekehiti na Akwa Okuko ha na-eme na Onyese Jesus ha na-eme wuo omenala be nna yo maka ọha omenala be nna nke mmụnwa. Would the ways of your forefathers because I brought the way of my own forefathers. Would the route you want to go back to because that is definitely not the route where I am from. You want to go and prove it. I am happy that today a lot of you mechisiano Matthias jerinye mkpoto azo fino opanana orie mbomboso. You want to go onafu bo ife o katolu nna yo and o kaya no kwa inochasha ndo na onwere ife yeme onwere ife unu yeme about it. You want to go I wish them well. I wish them well. May God help them. May God help them. Because 35 days, count where today is 11. From now to 20 is 9 days. From 20 to 30. I'm on na this month on about okay, 30 on about. You ought to go to 30th. It's 19 days. From 30th to 10th of next month. Is 29 days up to 16th
is exactly 35 days. That is 1 month and 5 days or 1 month and 4 days, depending on ife ọnwa gbara. Ka anyị hapụ ya ebe a. Ka anyị hapụ ya ebe a. Look at charges they bring against Akwa. I'm not saying that not guilty. But when you say nation, Anambra State, why are you still making noise na Facebook all in the name of Akwa the innocent? Akwa the innocent. Or rubbish ni na kunu megido Ala Igbo we dey toward tata. Ina agboso, ana m agboso. Ina agboso, ana m agboso. Because na mmadụ fụ aja ife, even without I prove you're not guilty. But why are you defending somebody who would such a capital offense? Devenisi, only suppose as long as you support, yes, support until we prove you're not guilty. Emmanuel, but put us in Facebook, if you are in solidarity, if you are in solidarity to any government level, all manner of allegation. Can you even make a shot against Anambra State government? Anambra State government here do a cook or something. Can how we implicate when you say Jesus? Are they threats to the government in any way? Are they politicians? Which way are they a threat anywhere to the government? Nothing. Nothing. It is strictly fight against insecurity. And if they have been found wanting, let them go and prove themselves in court. Every day. Ma studio ha una eje no una na-ede ife nwere isi una na-ede ife nwere isi instead of unu ya emeri ilu unu rie nye moral support unu ya enye ka the trial wee gacha ka unu wee mmalụ kendere ife dị iche wee mmalụ re na aka ya ọdọcha ka ọ na ọdụrụ ọcha ife na-eme oke na-eme ogene oke na-ebe ogene na-ebe ono biara ire government na oppress here afu enyocha chane afu ife meru a blood allegation brainisi 10 count charges onye ka akwa na Anambra State government ye juno kata la ocho asino onye ka hapụtara. It is strictly fight against insecurity. It is not a personal fight because it's a nobody. All these people, these 3 people government they are nobody. In fact, Anambra State are more on a farmer. Even in their villages, who knows them? Abena obaketa pogido what up go na ya kwa ayakwe ogboru bu ogwu na nke iso n'ife a na-eme n'ọba or just this social media noise a na-eme oke na mgbere pụta na-enyegharị mkpọtụ onweghị ife karịrị ya onwe onye sị na ọ dị innocent but for the sake of allegation no on his head and they makwa na insecurity do na Anambra State na-enye ngo nwa nsogbu why na ihe mere ile urie every day na abịa na persecute na eme nka na eme nka unu esigo from ụka na omenala pụọ kịta unu ewuru n'ọnọdụ ka personal something ka gọọmenti na-ebe. Look, let me tell you people, wopụ na aka enwe n'ofe tupu aka mmadụ mmekwukarị ya ebe a nkwudebere ya mmekwukarị ife. Let us keep counting down to 35 days. You want to go? Let us keep counting down to 35 days. God.